nwoke chọrọ ịnụ mụmụ na ya na-abọbi na-abụ ebe ọ pụtalụ odobe nwaanyị ofu nwa agbọghọbịa sị m na ya fụlụ this guy nọ love onye ọ sị m that na this guy na ya fụrụ ya mgbe ya kapere mpe na o nwere ife this guy na-alụ ịmago nwa agbọghọbịa ka fọlụchalụ ọfụ na ya sisie nni na-ekupụ n'afele na-ezogheri je na-ebujelu the guy ya sisie nni bifo onye ọbụla mara na nni e ga-enye ekupugo dị nni o na-ebulu na-agba nke ọbụla anyị ewetara na ebulu na-agba enye pocket money nye welo na-agba na-eme gịnị na-agbakwuje na-enye this guy ihe a ka a na-epiogheri na-ezo ma nni na-ezo ma akwa na-egolie ife niile until nya dị ime ka dị ime o wesị anya wopie na ọfụgo ka o si wee dụ ọkwana ya wee ha na-abụ wee bido wee gbaghalịba na-enye ya ọgwụ ya na-aṅụ nwa ekwerepụ na o nwere ife mere nwa ajụ na ọma mpụ ya wesị okenye hapụwa ka ya bubie ya bụbezie dị nwa bido na-eje ekpele mmagolu na-ata afụfụ na-akwado this guy mana ka ha decide na ha ga-ebu nwa ife bido doba mma o mmagolu obidozi ọ pụọ na-eweta ego nni mmagolu fana abụọ bido libe nni si ihe a na-eme o ọtịlịnya mụọ dị nwa o ka amụlụ dị nwa ihe niile kwụziala ọtọ chenji ediga emebe ọfụma apịghọta mmadụ bunye moto o ji emeta oyi fana abụọ bizielu so ịmagonu na ya dị ime na ya na-asị amammene gie ma ya dị ime nọ mgbe ya mụrụ nwa ka a ga-eme gie ya na this guy bụrụ ọ bịazịa obulu moto pụọ na ọma mbata ụfọdụ ọsị na ya jebele Enugu ụfọdụ ọsị na ya jebele ebe nna ịgbagolu ihe a ka ọ na-eme ụfọdụ 1 week ụfọdụ 2 weeks ya bido na-amonitọkwa ihe nke a sị na ihe nke a pụkwa n'egwu ya bịazi anya na-akpa ya na-asị ya nwoke ka ezikwenụ ọ hapụ ya na nwatakịrị ịmagolu ụdị ihe ahụ nke asịkwa osi ihe a megide na ya mụrụ ife a ga-eme dịtịna kazia njọ olu one time o jesie bata wee si ya na o nwere ihe ọsi anya chọọla ya n'iru akwụkwọ ya wee na-achọ so ka a chọsiala nye decidezia ka a welu dị fon nene ịmagolu fim na-abụ n'ime ihe a fim ahụ ka a na-enenezi with the phone meseji bata meseji afọ wee sị akwa gị na nwunye gị anọgolo kịta echefuzie m na-akpọ gị ma gaa epik na kọl ya wee tie nta tie nke o wee bụrụ na this guy nwekwalụ nwaanyị ọzọ ha yakwalụ ụlọ dobekwalụ ọ pụọ jee na nke nwaanyị afọ nọlọ nọsịa ọ batakwa na nke nọlụ na mgbe afọ na faka na-agba na-ejibugodo n'onwefe ịmagolo ọ pụọ onye na-ayụ ya biko ịmago onye na-ata wee nata ọ sị m nna ọkwana ya ka jụsịrị asị asị na o nwere nwaanyị ọzọ idobe wee na-eme ihe anyị na-eme so na ịpụọ nọ na nke nwaanyị a ka ị na-anọ hapụ mụ na nwa si nwoke gbaka wee na-abasị a kedu onye si anya jee na fon egwu ada atụ ya na-aba na that day na ihe ọfọdụ ya bụ ya kụsị anyị ife ọ sị m nne ike kwụla ọtọ gbu ya si m wee basịa mgba wee pụọ 2 weeks ọ batara 3 weeks ọ batara ya na-akpọzi ya na-ayọ ya biko ike asịkwa ọ sị m nne ihe a kakwa njọ ya na-ayọzi biko na-eche na-akwụyalị until one day o wee bata because nọ na-abụ pụọ mgbe ụfọdụ arụ a na-anwụ nwa na ya mara ife a ga-eme ọ bụ na arụ na-anwụ nwa o wee bata ya wee sị ya na arụ ọdọkwanụ nwa sensi ya nye ego ka edulu nwa anụnwa jụụ n'ọgwụ maka nwa nwoke ka a mụọlị ahụ sọsị ya na ị ga-adọrọ ya sị ya ma ọ chọọ ka nwa nwụọ ọ sị ya na ekwugo na ị ga-adọrọ ọ sị m ya wee sị ya na ihe abụọkwa n'ihe a ga-emenwu na ọ bụ na ọ chọrọzi ya nyefe ego moto ka fa naba be nne ya na ya ka nwere mmadụ na be nne ya instead of ị na ebe ka aga ugugbo onye na nwa ọgwụ onye si na enwere ego a ga-eji wee treat nwa ya otu aka na kpaburu 20,000 nye esi anya naba n'ebe afọ ka anọ malụ na ya just na-enyezie nsogbu ya wee kulu nwa ya wee naba ọ na ya analuo ihe niile afọ ya nọ this guy ada akpọzi ya this guy ada ajụzi ese ya kpọ onye ọ dị pick call in fact na o losezila everything about them ọ sị m ike wee gwa ya wee nọgide wee chọba ụzọ ya ga-esi wee pụ wee kulu nwa ya wee pụ outside jenọlụ chọọ ihe ya ga-alụ na-alụ ọlụ ebe ya na-alụ ọlụ lụọ nwa anụnwa na-enye ya nsogbu ya wee kpọọ ndị bịa ha sị ha na nwa ekwekwenụ ka ya gbogo egbogo nke o ji ekwe ka ya gbede egbede mami ya wee si okenye akụtelu ha nwa ka ọ mara ihe ọ na-eme ka o mebe ya wee kulu nwa wee kunetele mami ya na vileji wee chiekwa Ọnịcha ebe a nọ wee lụọ ebe afọ na-emekwa ife a na-eme ọlụ ụgwọ ndị nyafụ
this guy na Facebook maka na ya na-ele ma akwa ma akpụkpọ ọ sị na ya dị interested from there fa na-abụ kpaba and ndị anya kpata anya ji wee nye nọmba ya ọ ya tago so akatazi the guy sị na ya ga-anị ya mgbe ya find out na the guy bụkwa onye obodo fa ọ sị bụ mana before nke a wee mee na nwoke ọbụla batalụ n'ime ndị anya gwara anya na ya bụkwa na single mother ọgbanaga nwoke ọbụla batalụ n'ime ndị anya gwara anya na ya bụ single mother ọgbanaga so nke nụnwa wee bata anya wee gwa ya bụ single mother ọ sị no problem with her pleasure na ya ga-anụ ya ọ sị m na ya kụjachala akụja n'eziokwu eziokwu na ya enwere love for this guy mana since ọ sịrị alụ na ya ga-accept nwa ya nye kwalụ si ya lụọ ka ya were aka build ba this love eyọta kịta sọkwana anya wee kwalụ this guy wee bata wee bee gị mesie gị ya na nwa ya wee soro wee pụọ fa wee biri ọ sị m nne na ya nụsịrị this guy na ya mara ma o nwere ihe ọzọ this guy eji wee nụbịa na ihe a bụ na 5 months ha na-adụ di na nwunye mana ọ dọka 5 years ọ sị m na ya nọrọ etu arụ a na-anwụ ya na this guy ya chọrọ ịma na o nwere ike ịbata mụsị ya amụ ma ọ karịsịa ụka na ya mee nye ajọ ife na ọnya ga-ayọ ya biko denụ nyanwa mee nyanwa ajọ ife na ọnyanwa ga-ayọ ya biko na etu a ka a ga na-akọchaghị ya iru ịka ya eme ọgba felele na ọ na-ese okwu ka nwaanyị ya na ya na-abụ nwa okwu kịta 1 week ọ ka na-ese okwu 2 weeks ọ ka na-ese okwu ole si m ya wele ikpere na-ayụ ya na-akọchaghị ya iru na-epe eti ọsị m ịmara na the man wụ nwaanyị anyanwa bụrụ nwoke na ọ na-akpa agwa ka a ga-asị that na ọ na-enye favor ịmagolu banye n'ụbịa na nke kasị njọ bụ na arụ ga na-anwụ ya na ọ chọrọ ịma na nke kasị njọ bụ na ya ga-anọ na mmiri a na-amụ ya na ọ chọrọ ịma na o nwere bọsịfasịsiela okwu ya wepụ na kọrịdọ wee nọlụ na ya nọ ebe afọ kụọ 4 o'clock di edinela na na-ekwupụ ụlọ chọdịma asị m nne n'ihe a bụrụ marriage na ya mụrụ ife ya banyere ya na the worst mistake ya ma ebu na ya ji maka nwa ya wee kweta this guy ịghọtago ọ sị m nde na ihe na-ewute bụ na mgbe ọbụla ya kpọrọ mama ya na-asị ya na ya na-anwụkwanụ na this marriage ọ sị anya nọkwalụ ya nọlụ onye echighetekwene ka o chighete bịa mebe gịnị ochetakwala nna ochetakwala ibie ịmago na ọmụgo nwa be nna ya nụ wee bịa kafu di gị anụ ya so oluzie ebe afọ a na-egbu egbu ya nọlụ maka ihe ndị mmadụ ga-ekwu ọkwa ịghọtago ọ sị bụ na mami ya andịna ya fụchala mami ya n'anya na ya chọrọ ka mami ya taa afụfụ dute aka niile onye elie mgbe ya tụrụ ime na mgbe ya kụnetelie nwa ya na-asị ka ya pụọ na kịta akado ele mami ya ajụ ọ sị m nne n'ike agwụ gị o n'ike agwụ gị na mara ka nwoke ga-esi na-anụ ya ya na-akọchaghị ya iru ịmara owelu nkịtị sị m hai na bọsị ọbụla ya chakebụri anya ka ya baa nke ya agha na otigie ife once or twice mana ọ bụrụ ife o tiri bụ the 10th ịghọtago maka na ọnya nọgidezi nye pushwe too much o wee banye nke ntinye ife mana ihe anụwa abụrụkwa na marriage ka a na-achọ ịgwa anyị na ihe a chọrọ ịma bụ ọnya hapụ this marriage n'ike aja ege mami ya ntị agwụgie ka ọnya nọlụ na-akọchaghị ya iru ọ sị m na ya ga-amụ amụ once a week ọ sị m na ya ga-amụ amụ once a week me once a week like ya mụ amụ Monday na ịmụ amụ ọzọ nwere ike bụ Tuesday next week na all other days bụ isaida na ya tụkwubabala ọnụ ma ọ na ya na-ebe akwa ma ọ na ya na-ayọ ya biko ma ọ na fa na-ese okwu ma ọ sị m nne mba n'ihe a dị too much ọ bụrụ ihe mmadụ ga-emenwu so nwanne m kedu filo kedu ihe ọ dogo ka this guy mee na ọnya nọlụ ka na-anụ this guy is just 5 months so ịhụ na amagonu ka be anyị si wee dị n'ihe ndị mmadụ ga-ekwu ka onye just rapụ this guy ebe ọ na-regret and na ya dọrọ happy na abe nne ya dịkwa single ọ sị m na ya dị more happy mgbe ya dị single than now ihe ya fụrụ ka welụ gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ this girl aka iji ma ife ọ ga-eme ma nyekwazịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ